Akwụkwọ Levitikọs isi nke 17. Jehova wee gwa Mosis okwu, sị, Gwa Erọn, gwakwa ụmụ ya ndị ikom, gwakwa ụmụ Izrel niile okwu, sị ha, Nke a bụ ihe nke Jehova nyeworo n'iwu, sị, Nwoke ọ bụla nke ụlọ Izrel nke na-egbu ehi ma ọ bụ nwa atụrụ ma ọ bụ ewu n'ọmụma ụlọikwuu ma ọ bụ nke na-egbu ya n'azụ ọmụma ụlọikwuu, ma o wetaghị ya n'ọnụ ụzọ ụlọikwuu nzute iweta ya nso ka ọ bụrụ onyinye iji bịaruo nso Jehova, n'ihu ebe obibi Jehova, ọbara ka a ga-agụrụ nwoke ahụ, ọbara ka ọ wụsịworo, a ga-ebipụkwa nwoke ahụ n'etiti ndị ya. Ka ụmụ Izrel wee weta aja niile ha, nke ha onwe ha na-achụ n'ọhịa sara ihu, ọbụla ka ha wee wetara ha Jehova ruo ọnụ ụzọ ụlọikwuu nzute, were ha bịakwute onye nchụaja, chụọ ha ka ha bụrụ aja nke aja udo a na-achụrụ Jehova. Onye nchụaja ga-awụsa ọbara ha n'elu ebe ịchụaja nke Jehova, n'ọnụ ụzọ ụlọikwuu nzute, surekwa abụba ha ọkụ ịbụ ihe nsure ọkụ na-esi isi ụtọ, ka ọ bụrụ ihe isi ụtọ a na-achụrụ Jehova. Ha agaghị achụkwara mkpi aja ha ọzọ, nke ha onwe ha so na-akwa iko. Ụkpụrụ ebighị ebi ka nke a ga-abụrụ ha ruo ọgbọ ha niile. Ị ga-asịkwa ha, Nwoke ọ bụla nke sitere n'ụlọ Izrel ma ọ bụ na ndị ọbịa ndị nọ dịka ọbịa n'etiti ha, nke a na-esure aja nsure ọkụ ma ọ bụ aja ọzọ, ma o wetaghị ya n'ọnụ ụzọ ụlọikwuu nzute ịmara ya Jehova, a ga-ebipụkwa nwoke ahụ n'etiti ụmụnna ya. Ọzọ, nwoke ọbụla nke sitere n'ụlọ Izrel ma ọ bụ na ndị ọbịa ndị nọ dịka ọbịa n'etiti ha, nke na-eri ọbara ọbụla, m ga-echekwa ihu m megide mmadụ ahụ nke na-eri ọbara, m ga-ebipụkwa ya n'etiti ndị ya. N'ihi na ndụ nke anụ ahụ n'ọbara ka ọ dị. Mụ onwe m enyewokwa unu ya n'elu ebe ịchụaja ikpuchiri mkpụrụ obi unu mmehie ha, n'ihi na ọbara ka ọ bụ nke na-ekpuchi mmehie n'ime mkpụrụ obi. N'ihi nke a ka m sịrị ụmụ Izrel, Ọ dịghị mmadụ ọbụla n'etiti unu ga-eri ọbara, ọbịa kwa nke nọ dịka ọbịa n'etiti unu, ọ gaghị eri ọbara. Ọzọ, nwoke ọbụla nke sitere n'ụmụ Izrel ma ọ bụ na ndị ọbịa ndị nọ dịka ọbịa n'etiti ha, nke na-achụ nta ihe, ma ọ bụ anụ ọhịa ma ọ bụ anụ ufe nke a na-eri eri, ọ ga-awụsịkwa ọbara ya were aja aja kpuchie ya. N'ihi na ọ bụ ndụ nke anụ ahụ ọbụla, ọbara ya na ndụ ya bụ otu. M wee sị ụmụ Izrel, Unu erila ọbara anụ ahụ ọbụla, n'ihi na ndụ nke anụ ahụ ọbụla, ọbara ya ka ọ bụ, onye ọbụla nke na-eri ya, a ga-ebipụ ya. Mmadụ ọbụla nke na-eri ihe nwụrụ onye ya, ma ọ bụ ihe anụ ọhịa dọgburu, n'etiti ndị a mụrụ n'ala ma ọ bụ n'etiti ndị ọbịa, ọ ga-asa uwe ya niile, werekwa mmiri saa ahụ ya. Ọ ga-arụkwa arụ ruo anyasị, o wee dị ọcha. Ma ọ bụrụ na ọ sụghị ha, ọ bụrụkwa na ọ saghị anụ ahụ ya, ọ ga-abụkwa ajọ omume ya.